Igbo rulo, hedezi ala Igbo. Ụmụ Igbo rulo, ha ga-edezi ala Igbo. Ụnụ ahụ na ọ bụla m na-eti mkpu Igbo rulo, ọ na-asị gụnwa na onwe gị na Amerịka lọtawa n'ụlọ, gụnwa na onwe gị na London lọtawa. Ụnụ amaghị ihe a bụ ọhụhụ ụzọ Chineke nyere m sị ụbọchị ọbụla ndị Igbo chetara ụlọ ha, ụbọchị ọbụla ndị Igbo fesiri their home, ihe ga-adịrị ndị Igbo mma. Kedu ihe m na-ekwu okwu ya? Ịhụna na Lord arụla ụlọ, Lord bizi n'ebedebe hometown ya, ọ ya Igbo ruo ụlọ. Does this stop Lord ị na-eme business ya na Lagos, birikwa Lagos? No, mana o weletọgo ego, o weletọgo akụ, o weletọgo ịdị mma, o weletọgo ireduce problem nye ndị obodo ha by ibelata electrical o bubatara from China. As against ihe Obi Kubana mere buru electric car ya na ka ọ ji agba buga Abuja buje Lagos, mana Lord bulatara nke village ebe ndị mmadụ ji agba transport 1000 naira 800 naira Lord akụsa ya 700. anyị nwa gbara agba n'onwe ya espe na ekobo ọ chajiri da moto aga Lord nke mere ugbu a ka m mara na ịbụ nwatakịrị mara ihe ọ ga-adịrị gị na mma, ụzọ gị niile ga-awụdọtara. Biko chọrọ m kọntaktị Lord ama m na ya ga-eme biznes ka m sikwota Abuja kwere ya my own people ebe m si wee dị ụwa. Lord ya awụ Igbo ruo ụlọ anyị na-ekwekwe nke abụọ akụrụ ụlọ bụ ọ ga-ebulata moto a na drọpụ ya nwanne ma nwanne ya, ma nke a na o butere biznes n'ụlọ. Many people ga-enwe ọrụ now, many people ga-adị connected na-agba ihe ndị a. Ọ ya Igbo ruo ụlọ because Igbo man wu ndị biznes ha na-akwụnye obodo n'ọkụ, akwụnyego ebelebe n'ọkụ. Ọ ya Igbo ruo ụlọ na-ekwekwu ya, ọ bụghị akụrụ ụlọ. Hi na Lord nke mere atọ m shege, this one atọ m shege. Were na anya ụnụ na-elere na m na-ekwu ụnụ n'ahụ na so nwatakịrị a nwere ụdị amamihe dị otu a, nwa okorobịa ntakịrị a eche ma mmadụ nwee ego ọ naghị enwe amamihe. Ịhụ na lee ka o kwuru na ọwụwụ na gọvanọ kpọkọntaktịra ya hapụrụ na ndụ. Biko ndị gọvanọ niile nọ na South East kọntaktị na this guy. Ịhụ na this guy ka ọ ka nọkwa n'elu ego na-enwe more money ka ọ gbara transport ya narakwa ego ya 300. onye si Igbo amaghị ihe iwu onye nzuzu. Lord biko ekwentị m ama etinye ekwentị m ebe a ma ọ ụnụ hụ ekwentị m chọrọ na ka mụ na ya kpaa. My community need this kind of thing ka Igbo ga-eru ụlọ. Lord biko anyị kwesịrị ịkpa nkata, wherever you are chọrọ na m kọntaktị eji nchukwu na ayụ ụlọ enidiri kọntaktị Lord ndị ebelebe ndị Anambra ndị maara ndị ji kọntaktị ya. I need to talk with him ka mụ na ya mee biznes a. Na nke atọ m shege ala Igbo ga-adị na mma. Ịma mgbe ụfọdụ m kwuo ihe a ka emeziwo ala Igbo unu sị ndị Fulani mere unu ka no onidiri bụ ndị Fulani for him to do this. Nke ndị Fulani a ga-ekwu Nigeria gọọmenti dị nke you don't need to gbuhie nwanne gị kwafu ọbara ka itinye this kind of thing. Isi na-azụ nwere onwe mee ka anyị nweregodo onwe anyị mee ka ebe obodo isi n'ime nweregodo onwe ha from oke price ihe dị very expensive. Ọ ihe ha anyị na-ekwu okwu ya. Anyị nwekwa ndị Igbo ụlọ na ndị IDI anyị na-arụ fuel na generator na-enye fuel, onidhe solar, onidhe mmiri, onidhe ihe ọbụla ọnụ nke ya arụgodo generator. anyị na-achị manufacture ka amanye ha na-akpọ mass production ọnọ in process. Ọkwara ihe anyị na-ekwu okwu ya. Ala Igbo ga-adịrị mma. Ịhụ na ndị Dubai ga-ajụ ndị Igbo kere ebe unu si wee kere ụdị unu ndụ because ndị aka ha anyị ihe mana Chukwu nyere anyị ịgbamihe mana ha eji gbuo na akpọrọ mmasị na oke anya ukwu bugide onwe anyị mana ịma dịka a ga na-ekpe ekpere na-eti mkpu ala Igbo ga-enwere onwe ya. Na mere na enjoy this particular ride Lord webatara nke atọgbuola na biko Lord ana m ewepụrụ gị iwe mgbe m hụrụ na-esi Lagos nwoke nwa dị anya m ka ọ bụ ọ ga na-eje eje na-abata abata Chineke ga na-ebie na ọfịa ma mbata ya niile ga-adụli ya ya na ezinụlọ ya ma nne ya. We
are Igbos. We are Igbos. Anyị bụ ndị Igbo. Yes, it's about time. Oh yes, it is time, my people. The very kind of initiative we are praying for. The Igbo giants in diaspora coming together to rescue our very own people. Ndị Igbo. Igbo Development Initiative Incorporated. IDI. The very kind of initiative we are praying for. Okay, who are these? Yes, who are these? Igbo intellectuals, professionals, like-minded, as an organization with just a single vision and goal. To liberate our own people from unemployment, underemployment, artificial poverty, lavishing our land. Ala Igbo. It's time, my people. Our Igbo giants and patriotic Igbo sons and daughters across all corners of the world, generating billions to trillions of US dollars to liberate our dear motherland. God bless IDI. The vision is to establish and promote financial institutions to generate funds for the development of Ala Igbo. Ala Igbo bani. IDI bring Igbo professionals and intellectuals globally to pool resources for the industrialization of Ala Igbo. We are Igbos. And this is a fantastic news that is happening to Ndị Igbo. Makani Igbo Wakemba. It is about time for that Akurulo vision to blossom like a morning flower. Through establishing businesses like financial institutions, providing financial services and investment opportunities. Developing Igbo communities by introducing agricultural mechanization, industrialization, technology, and infrastructures. Thank you, IDI, Igbo Development Initiative Incorporated. Igbo Bumborogo Africa, Mwijirigotaya. For more information, please visit info@idiglobal.org. You can be part of this beautiful system. Email info@idiglobal.org. Telephone +1 913 709 5745. Ala Igbo Gadima. So let's go. Mommy is going to Benebe. Dad is going to Benebe. The guy is going to Benebe. So meet us in Benebe. Bye bye. Since the government don't want to help me, I will only support my people. The trip from Mama to here to your place. Where's your house? All very fine. I'm on Western. Okay. So how do you feel? So all very Even Tiela, even Mote Tiela, Yamakai, 300 naira. You see, I gotta get before. Even you have 800. Man, 300 naira. You see, I must say, but 300. You know, Melunkawa, Siko, 80. What's the plate here? Or cannot to me? Sauce or cannot? Or cannot. Come, what's the plate here? No, sauce on there, Benebe. Only okay. Another one, because another one. Oh, you're not walking. Oh, you will not cut. Well, you can moto. You will get a moto. I get a food. Not I can never cook. It's a one road. I can one. Thank you. Onanya. They will take it. Thank you. Thank you. Thank you. Take it. I got the money. So it's paying me. So I'm looking for change. I need change. Change. Right, them change. Yanka, now go to this one. Them change 500. Okay, I'll give it 200. So he paid me 1,000. I'm giving him 700. This is shop. We are dropping him. Okay. So Daddy, how do you feel about the trip? Moto Ebrat. I'm going to jump at the So Mota, Oka go to Mabreba, Lagos. You buy here or look in our plane. So below, I'm watching I go see you. Madonna, 2 years ago, they go your watching me. I'm going to get away better. Or tell me, give me a benefit. Thank you, sir. You became married. They can go Kayada. Thank you. I wrote to an apology. So that I got an apology for my master. Get on the Jamas out from 1,000. But get I'm going to kill you. But I'm 300. 300 careful. All kinds of electric. I'm Get 100 naira. 100 naira. Mama to think again. I said 100 naira. Yes. I said no ya do below do ma. E je ga boss mi ya tata. Oh mu kenwa dia na mu ko bu. O ga na je na bata. Chineke ga na ebie na on fe ma mbati ani ne. Ngozi.
Gadulia. Now there's no near. Money. So today I collect 900 I make. So 500, 700, 900. So there's one guy that gave me change. I'll give him 200. So now 900 I carry this people. So this 900 are free money because I didn't spend money in this car. The only thing this 900 will be for my energy. I didn't spend fuel. So I'm better than this thing. Thank you. So I'm better than Keke. We buy fuel. Me I not buy fuel. How are they? So now, how much did I save from them? I saved them from spending 700 each. So they pay me 300. And this money is like a free money because motor 1 bar per email to we buy from Okalueba. 1 bar. So so I didn't spend money to charge it. So Malona, if in China. I better go booze away land because motor no China can full there. And boyfriend na China no there benebe but I'm no be. You see this motor I order so I order go 50 of this car. I give you that. So the bag na for 300. So Sunday I will not take it to Oka. So say benebe ugbene oba. I made so ndị Oka choya governor contact them but I'm not going to contact them me for Sunday my people. That's all.